Our new living house of Eze-Ana Ugochi tubelu na oraifite see under construction. Eze-Ana Ugochi tubelu na oraifite onye bụ ya nwa tilings ka a na-eme na POP plastering na-aga n'iru agazie daalụnụ ekene na m ụmụ agazie Oriọmanụ ụmụ ọdịnala Igbo a sị nka chi tata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na-ara obodo, a sị m onye chụwa anyị ya daa. A sị nka anyị ga-anọpụ ndị ajọ mmadụ, onye si na ya nọ ya nọpụ onye ahụ, onye si na ya ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye ahụ na ndụ. Aka mbụ ka onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite, onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple na oraifite na Anambra steeti. Anyị na-agba afọ miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Agụgụ m ọfọ n'ụtụtụ a n'isi ndị enyi m niile ya na n'isi ndị niile kụrụ mbamba na temple. Gụọkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days m kwuru si gwaba. Ọ bụrụ na ị nwere ego eji achụ àjà, ego eji achụ àjà, then ike dị gị ịga ọfọ. Mana mma akọwalụ gị secret ihe ị kwesịrị itinye na ị na-agọ ya bụ ọfọ ka o wee dị ile. Ị na-aga ọfọ na-agwachi gị na ezumezu mmụọ gị na ha so ihe ị ga-emere ha ma ọ bụrụ na enwe chi dị mma. Echefukwana na ị ga-emejupụta nkwa ọ bụrụ na ị kwelụ mmụọ na mgbe o ji gị n'onu na mgbe ị na-aga ọfọ. Akụzigo m mgbe gara aga ka ị esi wee na-aga ọfọ, wee kọwakwara na enwere ụdị aja dị iche iche. Kọwara gị na hot ị na-apọ bụ ị na-aga ọfọ libation ka ị na-apọ. Den gwakwa gị na ị ga-enwe ike iyuzu nnu, asị m nzu maọbụ edo maọbụ isens. Agwasịgo gị ihe ndị a, mana gwakwa gị na o nwere aja n'idiri na aja ọ bụrụ na aja dị etu a na ị na-achụ ya na a ga-egburiri ihe mmee. Ịghọtara ya? Ọnya mere eji wee nwee sacrifice dị iche iche maka purpose dị iche iche. So mgbe ị na-aga ọfọ for ya 21 days, echefukwara ịgwa ezumezu mmụọ gị na ha so na ọ bụrụ na ha mere gị ha na ị ga-eme nke a. Maka na onye kene sọni ekene ya. Isiokwu n'ụbọchị tata bụ mkpa ọ dị mmadụ ikwe mmụọ nkwa ma mezuo nkwa. Ọ dị very important, maka na ọ bụ ndị ụka ọbịa kpọrọ ya na ha na-enye na Malakai 3:10 na ha na-enye ofu ụzọ n'ụzọ 10. Mana n'ọdịnala Igbo ọ dịrị etu anwa. Mana ihe anyị na-achịkọwara gị bụ na mmụọ na-emere gị ihe kawakwa ahụ fụkwara inwelu ka isi ewepụta some percentage of money si na nke a bụ nke ị ga-enye mmụọ. Ị na-eme mmụọ a nwere ike ịgbakọdo gị azụ. Agwara m ụnụ na m na-eji ihe gbasara onwe onwe ya na-ama atụ. Mgbe m bidoro ọdịnala ọfụ, ana m eme nọ egbuoru nchi m anụ nyechi m ihe mmegido m na-emetụ ọha mmegido. Mgbe ụfọdụ eme m mmegidokwa bido mebe every month, bido gbuwere chi m anụ every month. Chi m na-ewetara m ego. Mgbe m mechaziri rụwa dibịa, ihe so n'ihe ndị m mere bụ na nke mbụ, my late father akpọwatara m ụlọ ma ezumezu ndị ichie ya na ụmụ mmụọ dị iche iche ndị na-ejere Chukwu na mmadụ ozi. Mana ihe m na-eme dịka onye dibịa bụ
na ọnwa ọbụla mma egoro ọkụkọ bụ ụfọdụ egoro m eburu na mma egboruchi m anụ ihe mme n'ọnwa ọbụla. My late father mgbabatara na ana m egburu ya anụ kwa ọnwa ọbụla. Etu a ka anyị sikwado egburu ndị ichie be nne m na ndị ichie be nna m na ezumezu ndị ichie ma ana m egburu ha anụ kwa ọnwa ọbụla. Ịghọta the secret? Onye kene sọrị ekene ya for the fact na ndị a na na-egburu ha anụ kwa ọnwa ma ncha agbụrụ ọdọli. Adị m ekwuzi the other entities of powers ndị na-abụ a na-egburu anụ kwa oge ndị na-abụ ọnwụ na nwere ihe nchọrọ ewere m ọjị were ọkụkọ maọbụ anụ ọbụla jebe n'ihu mmụọ na-apụ apụ sị ya na ihe nchọrọ gbuoro ya anụ, gwazie na ọ bụrụ na ihe a nchọrọ na nweta ya na mma emerie nke a na mma egburu ya egbu ma o merie nke ọzọ. Ịghọtara ya? Mmụọ apụọ. O nwere ihe mmụọ ji apụ ịmara. O nwere ụbọchị m kọrọ ụnụ akụkọ wee kọrọ ụnụ ihe mmụọ melụ, mmụọ na-apụ apụ melụ. Agwa m ụnụ ụbọchị a wee sị ụnụ nwere onye n'obodo oyibo n'Eshia. O wee bụrụ na ndị imigreshọn batara na ebe ha bido chọwa ndị ejiri akwụkwọ ndị agha eme mbuna. Mana anya nwa agbadi nọ n'ime ụlọ mgbe ahụ ọ chọpụtara ha abatago na kọmpaụnd ha. O sendelu m meseji wee sị nnukwu ihe na-eme kịta. Wee were ọjị were ọkụkọ wee jewe n'ihu mmụọ jee gwa mmụọ sị ya na m chọrọ ka eti confusion n'etiti ndị imigreshọn ahụ. Mgbe ihe ọbụla ga-eme ka ha ghara ibunye onye a na-ekwu maka ya. So ndị imigreshọn na onwe ha bịara in batches. Ha ji moto gasị wee bịa. Ihe a na-eme ha buo ndị mmadụ bujuo eje drọpụ bachi nke ebukwa just like that. Nke a bugudo ndị mmadụ maka na ebe ahụ ebe nọka ebe ndị bịara abịa nọkarị. Ọtụtụ ndị be anyị n'ebe a akwụkwọ ha etipịago. So o wee rute na aka erute na dọọ ha. N'ime ndị imigreshọn ha bido nwee ọgba aghara n'ime onwe ha. Ụfọdụ na-asị ka ha burugoro ndị ha buje drọpụọ ka ha chigata azụ. Meanwhile ọda trọks ha ji bịa, ọda moto ndị ọda ha ji bịa apụsigo. Ụfọdụ eso ụfọdụ trọk ha wee sị bido nwe chalenji n'ime onwe ha ka ha jegoro drọpụọ ndị ha ji bifo ha bịa. So mgbe o meziri ihe a megidere ha konkluduzi oke nwa ka ha je drọpụọ ndị ha bụ wee chigata azụ. Ọ mgbe ahụ ha meziri etu anwa ka anya bụ onye anyị na-arụrụ ọrụ si wee meghezi ụlọ mgbe ọfụ na ha pụọ na ọda kas ha ji wee bịa ejusigo pụọ. Na mgbe ahụ ka o ji wee mee escape wee pụọ na another city. Wee gwa m sị na ya apụọ na mana eje nje due mmụọ si ya ngwa ya jebe ya jee tinye ọgba aghara ka onye a wee nwee ike pụọ na ma chọrọ ka eneti ga-eme ka ejidie. Ịghọtara ya? Mmụọ na-apụ apụ ga-emie ọ ga-enwe ihe ị ga-eji n'aka. Ọ bụrụ mgbe gburugburu ndị mmadụ jebe n'okwu mmụọ ije ya ayịyọ, onye ahụ ejiri ọjị jiri nkwụ. Ọ bụrụ onye nwere ihe mme ọkụkọ ọjọọ were ma onye nwere ewu were jee wee yọọ mmụọ ayịyọ. O nwere ihe a na-eji n'aka wee na-ayọ mmụọ ayịyọ. Ọ na-eme ka mmụọ pụọ. Ịyọchazie ya wee gwazie esi ya na ọ bụrụ na ihe na-eto a mee nekwa nke ị ga-eme. Ịghọtara ya? Onye ahụ givers never lack. Dịka m kwuru, givers never lack is natural law that governs the universe. Is a natural law of principle of laws of attraction. Law of attraction. Whatever you give, you receive. You understand? So, law of homogeneous species. Ọ ihe niile a ka ị ga-amụ ka esi emeta mmụọ mma. O nwere ihe ga-eme na ọnwa ọbụla na mmụọ Eze-Ana eburu ụzọ setụrụ mmụọ. Ọ nwere na setụrụ mmụọ mmụọ onye mme setụrụ. And nke wuchi ya mmụọ adị m akọrị akụkọ. Mmụọ abụrụ mmadụ. Ị nwere ike ịga ya si ya na
na ọrụ akwanụgụ mana eji m ego wee mewa ntị na ọdị ọda ngwa ka ọzọ bịazie ịghọtara ya maka mpịawa azụ wee certain amount si mmụọ na ihe m enye gị ma ọ bụ ihe a ka m emere gị ị na-eme ya anya ya na-agbasapụrụ mmụọ aka na-enye mmụọ ihe mmụọ enyeghị gị ihe etago ịchọọ ego gbara agba mmụọ enye gị chọọ millions mmụọ enye gị mana ị ga-ama ka esi enye mmụọ ihe don't be stingy n'ihe gbasara mmụọ. Ọ bụrụ na iwe onye nọ mba ofesi ọ bụrụ na iwe onye nọ Naijiria mana ebe ibi dị conducive enough na ị nwere ike iwepụta time jekwu dibịa na-alụ ọrụ ọ kọwalụ gị nye step by step etu ị ga-esi wee jiri aka gị na-enyechi gị ihe ị ga-emewu ya ọ dipendị na ya environment ịghọtara ya mana ọ bụrụ na ebe ibi eneghị anya na ibi na mba ofesi ma ọ bụ na ibi na ebe ị nwere ike iji wee aka gị wee nye mmụọ ihe then ọ ga-enwerịrị ya spiritual mentor ọ ga-enwerịrị dibịa ga-aba aka gị ọ ga-enwerịrị dibịa ọ ga-enwerịrị dibịa nwoke ga-aba aka gị ga na-achụrụ gị aja dị iche iche ga na-awụ ọchị ya bak enwere anyị nwabụ ndị agbara ọrụ na-esetụrụ ụmụ mmụọ dị iche iche ndị wụ our backers onye ọbụla ejiri ihe ọrụ ya egwu egwu ama egbu oge na isetụrụ ụmụ mmụọ nyere ya ga na-arụkọ ọrụ ịghọtara ya so gụnwa na onwe gị egbu onye ọdịnala ị ga na-eme egbu oge na isetụrụ ụmụ mmụọ ndị na-arụrụ gị ọrụ. Ọ bụrụ na ị nọ na Naijiria kụwara dibịa gị ka o gosi gị etu ị ga-esi were na-eji aka gị na-ekwubi okwu the right words to use mgbe ị na-akpọtụ chi gị the important words to use mgbe ị na-akpọtụ chi gị na etu ị ga-esi wee mee ka ya bụ chi gị wee za gị maka ọ nwere etu ị ga-esi wee mee ka ị ghara ịdị enye chi gị ajọ nri maka na ọ dịkwa pọsịbụl na ị nwere ike sị ka i jiri aka onye chi gị nri mana ihe ị na-enye ebe ajọ nri so all your spiritual director ga direct how you can be able to do it yourself. Yes, you can do it yourself ma ọ bụrụ na ebe ibi dị conducive enough ịpụta n'ilo wee mee ya ịghọtara ya ma ọ bụ na ebe chi gị nọ na ị nwere privacy now mana ọ bụrụ na ihe emewu ya maybe na ị nọ mba ofesi na ime nwetawa ọkụkọ igbo ị ga-eji mie ma ọ bụ na ime nwetawa ewu ị ga-eji wee mie then it means na mmadụ ga na-emere gị ya pending mgbe ị batara mgbe ị batakwado jirekwa aka gị then ọ pụtara ọkwa na ọ bụgoro ịnọ mba ofesi ị nwere ike iji aka gị na-agọrụ chi gị na-akpọkụ chi gị na-atụrụ ya nzu na-atụrụ ya nkwụ ọkụ na-ekwubi okwu nwee taịm iji abịa aga ọfọ nke anwa ndị ji dị iche mana ịpụtazi gbuoru chi gị anụ ọ bụrụ na ị nọ na conducive environment ọ mmadụ ga-emere gị ya dibịa na-alụghị ọrụ ga na-eme igburu chi gị anụ maka igburu chi gị anụ wụkwa another sacrifice kwụrụkwala onwe n'ọnọdụ dị elu dịkwa iche na normal daily rituals ị na-eme nke a bụ so ị ga-enwe ya spiritual mentor onye ga na-aba akị gị ịghọtara ya eziokwu na enwere ọtụtụ ihe mmụọ dị iche iche ị ga-eji aka mewuru onwe gị mana o nwere nke ya spiritual director ya ba akị gị maka na o nwere ihe a na-enye mmụọ ọbụla o wee pụọ echefukwana ị na-eme etu a na ọ dị nnukwute mkpa. Ọ bụrụ na ị nwere ego ị na-achọ ma ọ bụ na o nwere ego ọrụ ị na-achọ ka ọ kwụọ ụgwọ ma ọ bụ na o nwere onye kwere nkwa ego ịkpọkuo chi gị na mmụọ gị na ha sosi ya na ọ bụrụ na ego na-etu a mee na ị ga-egburu ha anụ ọ bụgo na ọrụ gị ga-eme na ọdịbịa gị ga-eme fine no problem. Ihe dị mkpa bụ na ya bụ ego batara gị mezuo nkwa ikwara. So what I'm saying today is the importance of making vows and keeping covenant. Ị ga na-ekwe mmụọ nkwa ịma abụghị onye ga-abụ na ego batara gị n'ihe ọma mere gị egwu ọma gụọ n'ebe ị nọ isi ka sọsọ gị rie mgbe ahụ icheta na o nwere frens gị ndị na-anaghị ego ma ọ na-eme nka chefuzie mmụọ anwa bakịrị gị ihe egwu ọma wee gụọ n'ebe ị nọ ọ dị very important.
na mmụọ ahụ ka ihe ebugoro ụzọ setụlụọ nke fọziri ihe mmadụ nke bụ nke gị ka ị ghara iri nke gị rie nke mmụọ. Ịghọtara ya? Maka na ekere nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Ị na-aga ọfọ na-agwa mmụọ si ya na ọ bụrụ na o mereghị ha na o mereghị ha na ihe a ka ihe emere ya. Maka ọ nwere ndị wu ndị na ha tiri eti ịgwa ha gọgọba ọfọ baaki ha ọp ọlụkwụ ụgwọ onye ahụ iwetazi nke ọ ga-enye mmụọ abụrụ problem. Mgbe ahụ ọ marụ na enwere ọda tens o nidiri ego, mana that is not the reason why mmụọ backed you up to get that money. Mana ịmarozi na ọ bụrụ na imezuo nke mmụọ na mmụọ ahụ ya ewetakwa ọzọ. Ọ bụrụ na ị na-aga ọfọ so na ndị na-egburu mmụọ anyị ji alụ ọrụ anụ, call me, I will back you up. Ka ihe ọma mewe n'ebe ị nọ n'ọchụ aja dị iche iche na onye na-achụ aja na ihe a nara eme ya. Givers never lack. Mmụọ ka esi achụ aja, mmụọ ka esi aga ọfọ. Echefukwara na ọ bụrụ na ị nwere privacy n'ebe ibi, i set up ya na altar. Ọ dị very important. Jee watch video ebe m kwuru how to set up an ọdịnala altar. Ime ya apply. Echefukwana isikwa etu anwa wepụta time iji aga ọfọ, ya nwee particular time iji aga ọfọ for 21 days. Ọtụtụ ndị mmadụ emego sacrifice ya go ọfọ a. Within few days, 1 week, they will start getting testimonies. Mana ọ bụrụ na ị mere nke gị ọgara bido another one ka ọzọ otu onye ọbụla wụ ya spiritual director ka ọ back ya up. Ịghọtara ya? Ka ọ back ya up. Mana nke bụ eziokwu na iwepụta obi gị na ị chọrọ ịga ọfọ a, wepụta obi gị niile mee ya, ị ga-afụdo fụwa ihe dị iche. It works for me and still working for me, and it will work for you. What is different between us is that I have made up my mind na m ga-eso ezumezu mmụọ ọrụ ndị mụ na ha so, and they make up my mind na ihe ọbụla bụ oke ha na mmenya ha, and na their own part they are not lacking behind a blessing ma ọ bụ imezu ihe ọbụla nyọ, and they can do it for you. Agwara m unu na ike niile si n'aka Chukwu onye kere n'igwe na ala, onye ike niile dị n'aka ya wee na-abịa. Mana mgbe ọwụ n'ime up your mind na ịchọrọ ka mmụọ na paaki up ime ejenata iji fele. Maka na ọ bụrụ na ị kwụrụ sọsọ gị in the world we are living today, ịmana ị na-alone, oke ga na-efu. Mana ekwu mmụọ kwudoro gị, ịfụ na ihe ekwere omume na ọ ga-ekwe omume n'ebe ị nọ. Ịfụ na mgbe ndị mmadụ ga-anọ n'ịkụ ọta n'ihe ụkọ, ịfụ na n'iwu ị ga-abụ ori ego na ụkọ ego. Ịghọtara ya? Maka na ị mere ihe ị kwesịrị ime. Onye mmụọ riri nke ka mmụọ ma. Ịghọtara ya? Bido nyebe mmụọ ihe, bido kwebe mmụọ nkwa, na-enye mmụọ ihe ka efu ihe ọma mmụọ ga na-emere gị. I'm a living witness. Bido today chụba aja. Onwere aja ọbụla ị chụrụ mmụọ bụ ihe nara na nkịtị. Onwere aja ọbụla ị chụrụ mmụọ bụ ihe nara na nkịtị. Agwakwala m ụnụ na Ugochi tụwọrọ na temple, ọ bụrụ na ị nwere ego ọ bụrụ ịbarị a. A lot of people are great today, but when they came across us, they are broke. But what is important n'ebe ha nọ bụ consistency and determination to succeed in life. I will back you up when you are serious, and you will start seeing results. So ọ bụrụ na ikpebie na ị chọrọ ime ihe ị kwesịrị ime, my dear, you will start seeing results. Favor will start coming your way, but you must do the needful. You must do the needful. Mmụọ ga-apaaki gị ịpụta bụ ihe maka na adị ụka ibe na ọ na-agwa akwa. Agwara m ụnụ na Ugochi tụwọrọ na temple anyị nwere ihe nsọ dị iche iche mmadụ nwere ike ide use. It have worked for me and it will work for you. Mgbe ị bido use ihe ndị nsọ a,
ọ ga-enyere gị aka na-clean up from all negative energy ị na-enweta kwa ụbọchị site na ụdị company ị na-ekip n'ụdị ya lifestyle. Agwa m na anyị nwere anointing oil and favor oil, anyị nwere favor powder, anyị nwere cleansing water and favor water, then anyị nwekwara ncha eji asa ụchụ and favor. Ụmụ ihe ndị a bụ ihe ndị anyị nwere. Gwakwa sị na any day ọbụla from 8 o'clock any Sunday, every Sunday 8 o'clock to 2 o'clock na anyị na-eme counseling. Ụbọchị anyị nwere ike ịbịa n'Ugochi tubelu na temple ka anyị kwubielu okwu, ka anyị rụọ ọrụ mmụọ dị iche iche, kwubielu okwu. Ụbọchị dị etu anyị ji enwe ike afụ ndị mmadụ. Mana Sọnde ọbụla ị ga-abịa send alụ meseji na ị ga-abịa ya bụ Sọnde, maka na achọrọ m ka crowd dị too much. Enwere number of people na-enwe ike ịfụ every Sunday. Na like inye onye ọbụla attention. Ndị a ga-ekwubido okwu ekwubiere ha okwu, ndị a ga-alụ ọrụ mmụọ ụfọdụ dịka ọrụ ikwubi okwu and course breaking anyị mere ha. Ịghọtara ya? Ọ bụrụ na ihe what is happening in your life is not what you like, you can change it. Yes, if you do the needful. Ịgbachi na nkịtị when things are not moving. Na onye yọba enyi ya. Ịghọtara ya? Mana mgbe ị gbara nkịtị, it means na ọ gbara nkịtị kwere ekwe. Ịghọtara ya? Onwe ajụjụ ị chọrọ ịjụ na ihe nkụwara taa, maọbụ ihe nkụwagoro gboo, maọbụ ihe ọnụ na-agbagwoju anya n'ọdịnala Igbo, bịa aga m enyere gị aka. My mission is to help people live better life. Send them a message na 08057837672. Eze-Ana Ugochi tubelu bụ afọ m. Ụmụ ọdịnala Igbo, a sị na ọmaka ga-eme ụnụ, ga-emere ụnụ. Nwa ọdịnala Igbo bidokwa chụwa aja, na-achụ aja n'ihe adịghị anaghị eme onye na-achụ aja. Chụwakwa aja na ịchụ aja amaka. Na-enye mmụọ ihe, na-ekwe mmụọ nkwa ọbụla ị ma na ekwecha mmụọ na ị ga-emewu ya. Mgbe ị na-agọ for 21 days, kwe mmụọ nkwa ihe ị ga-emeri ya. And mmụọ mere gị ihe ndị a, echefukwana ikene mmụọ mere gị ihe ndị a. Na-akụkọ ụfọ, na-achụkwa aja, maka na onwere aja ọbụla ị chọrọ bụ ihe nara na nkịtị. Ịghọtara ya? Bịa n'Ugochi tubelu na temple ka anyị nyere gị aka, ka anyị kwubiere gị okwu, ka e kwesị ịkọta ya. Gazienụ.